ebe nsogbu ndị Igbo dịkarịchara Chukwu ji gbakịta anyị azụ bụ na anyị jeziri bubata chi dị iche iche wee kpọbazi isi ala wee nye ha. Nke a bụ ihe sitere n'aka ndị nna nna anyị ha. Ihe a bụ ihe mere mgbe a na-akara dị mmụọ anyị, mana ụbọchị taata anyị na-ata afụfụ ya. Mana ihe na-atụ m egwu dị n'ime ya bụ na ọ sị na ọ ga-eji mmehie dị otu a netegide ruo ọgbọ nke 4. N'ihi nke a, ọ bụrụ na my fourth grandfather buru arụsị, m ma-eso wee taa afụfụ ya. Ọ bụrụ na third one buru arụsị, m ga-eso wee taa afụfụ ya. Second one and my direct father. N'ọnya ka o ji bụrụ na ụfọdụ n'ime anyị na-etigharị n'ụbọchị taa a na-asị generational curse, foundational curse. Ọkwa arụsị a ndị mpa ha buchara site n'okwu ọnụ Chineke na ya ga-eji mmehie anwa wee neta ọgbọ ruo ọgbọ nke 4. Ọkwa ya ka anyị nọ n'elu ya taa. Mana ọgbọ ọbụla Jesu ziri ya, ọgbọ ọbụla sịrị mba anyị adagi ya site na ọ dị na ọgbụgba ndụ Chineke na Abraham nwere, bụ na Chukwu ga-eji anyị mere ụmụ ebe anyị ga-eji ya wee mere nna, which means enweghị ihe ọbụla kwesịrị ịbata n'etiti anyị na Chukwu ọzọ, n'ọsọ ofu Chukwu a ka anyị kwesịrị ịma.